Igbo ndị ọma njem ọnụ, ekene m n'ụbọchị nke tata. Igbo mụrụ nsem ọzọ, ana m asị ka ọ gaziere gị ebe ọ bụla isi wee nene anyị efere mba ụwa. Biko achọrọ m ka ịtọ ntị n'ala maka na anyị ewepụrụ ozi anyị wee bịakwa ọzọ. Ihe a bụ gbasara our gọvanọ of Anambra steeti, Soludo. Biko nna ya gị ka ị nezie anya ọfụma ebe ndị Nnewi nọ. Biko, this is as in ihe ọ na-agba abịa a na-akpọ gọvanọ or minister of work or na-akpọ all these politicians ka ha nebanye anya na some things abịa ha eme ka ha na-ada afịa, but they are seeing it. Uwotishime ha ọnụ kịta nọ asị onye nka no mago insult ofu onye politicians or government official like this before ị na-aga abanye toilet gị apụta ayụcha mamịrị, ndị polisi nọzi na-eche gị awụchikọ gị. There is a lot that is going on in this country. It's not as if they don't know, they are not aware of it. They are. Biko achọrọ m biko ka ị bịa mee gị mgbatalụ ndị Nnewi ọsọ enyemaka. Biko achọrọ m ka m gee vidio ndị chifụrụ kun subscribe, comment, share ma click like button. Ya gaziere m ọnụ. Share this video. Share this video. Share this video. I don't know this video. You better back on share button. Share this video. That go. Nebunta Kinsley. I greet you, brother. I greet you, brother. Share this video. Man, if that day, maybe them mother war. Ogo na ekute n'okwu ife gbasalo ife adọrọ mma na-eme n'obodo. For a lot of people who defend the party. Look, let me tell you, what is the use or essence of government if they cannot impact in my life and your life? You want to go? Sometimes they make a sensible observation. You must not oppose or object to it. Yes, obodo. Ọ mmadụ ka ọ dụrụ mmadụ fifa adụrụ mma n'obodo okwuo, and the mmadụ fifa adụrụ mma n'obodo okwuo, those who do concern supposed to pay attention to it. Remember that there was a time I called the attention of the authorities in Nnewi. Wee gbafa na the pathway, walkway alụrụ na ilo niile a na-alụ na nke aga na roundabout wee gaba Ozoboro. Na walkway alụrụ ebe a pere mpe. 1. Number 2, na drainage oghe, and na drainage ya oghe no draw safe in the sense that na even right now that drainage oghe throughout this rainy season niile nọrọ, even now alụ walkway ahụ ndị mmadụ ka na-aga na. Still, a lot of people who are sympathizers to this government, they all came out in the comment section. Ezugona emeshie. But any channel drainage, even the other day, Afron Garden Nnewi video. So far, it all was we Ghana. Wherefore that there is no way that drainage is to close. Mana do not point out irregularities. Before a ka government ye juwelola ye. Ụfọdụ ndị mmadụ pụta ha na-defend the nonsense. Well, Amarom, maybe we should continue that way. I made another observation today about traffic light. You want to go? This roundabout, na traffic light in Nnewi. You want to go?
wee pụta wee wolu roundabout wee lụchisi iro niile roundabout wee take the major part of the road. It was a good take the major part of the road. Now njụọ onwe m kedu ka trailer yesi wee na-atọ ọnụ na that roundabout. Imagine na trailer ahụ si side area command wee bịa wee chọọ ka ọ tọọ nụọ wee banye ihu Innocent wee dewe roundabout. Kee ka trailer yesi wee tọọ nụ ebe ahụ. Imagine na trailer ahụ si side akwa udo bịa wee chọọ ka ọ tọọ nụọ round gbagoro side CPS, that is local government. Kee ka trailer ahụ yesi ga. Imagine na trailer ahụ si side nke Ikemba bịa chọọ ka ọ tọọ nụgharịa wee gara akwa udo. Kee ka that trailer yesi wee ga. Loud too tiny. Eji roundabout wolu the major part of that road. What is the essence of building that roundabout to do that huge there? What is the essence of doing that? Already mgbe roundabout ahụ adụrụ ebe a, ile a na-adụ congested na at the center of that place. Unu bịakwa wulukwa roundabout luchisi ebe niile. That roundabout suppose apụta short way times 3. Times 3. Jee nene ka nke Ikokado. Ifuka roundabout Ikokado. All the perfect. Ifuka roundabout nke normal roundabout ịma. Ifuka ọdụ. Yeah? Ifuka ọdụ. Upon na nke ahụ pere mpe. Still, o mekwa ka ile ahụ pee mpe. Ịghọtago? Because nnukwu vehicle ịda atọ ọnụ ebe a na-ada awụ trouble. Mana anyị erezi all these things. Anyị erezi it is for ndị na-achị anyị ka ha na-eteki note. Ịghọtago? Ife a abụrụ necessary na ị na-agba gọọmenti mgba. Ọ bụrụ na ị na-agba gọọmenti mgba, ọha ịgba mgba ka ọwụ. Because na alụwa ife alụchasịcha ife anyị ifu na ego ife western. So na ife anyị emewu olu agwa ndị authorities do in charge. Ha jee ebe a ha wotu nata aka. Tobechukwu Peter Okeke, drop another comment. Let me block you. Now, ask Gogo, drop another comment. I'm waiting for you. Don't fail to drop another comment. You other go. I don't need fake doka on my page. For the people doka do so. I'm only from my poor. For the moon wo. Yeah, obodo no none. Ono do valueless to obodo no none. Yes member. If you know my party potake ego, ikelu 5,000 tina ago akana go. Ndo aka do kodo. Ikana atafu. Ikana atafu. Ugo na ekwu ife balulu. Ona apote bia constitute nuisance. Wa ene ma ni fa na ekwu ife ya we me obalo. E ma ni fa na ekwu ife ya we me obalo. O te na itiwelu mkpu governor bia lo la ilu na Nnewi. Obia go boss ya. Flag ya of Ilasi White House we drop in the bus stop. See about weapon building materials. Tell me no one in on Nnewi, no nila how you benefiting. Are you not going to enjoy that road? People like us native umaka at mumma Nnewi, wouldn't they be on Nnewi? Mane ya no kwa native umaka at mumma Nnewi. If you be Nnewi be oh hana tafufwa. Ebi na Lagos. Yes, ebi na Lagos. And then see hanas na ben pota street ebe ma pota winterlock ka amaria. Mgbagide ntalok ahụ mapụtakwa na nke agbara ntalok mma agbagide ntalok ahụ wee na-akpọ shop ebe na-eme business. In case if you don't know. Yes. And the majority of ebe na-ebu moto ma agba na Lagos ahụ ebe mma aga n'elu pọtọpọtọ all once in a while. Mana ngwa nọ n'ụlọ ebe awụ ịnyacha moto every day ịsahọ ya asa moto ahụ adụka ife aba na-aja ụlọ. But ọnwụ na mmadụ pụtakwa na-ekwukwa ka edozie ebe a ka ọ dụrụ ụnụ nwanwụ ndị bi ebe a mma. Ọkwa ndị dụka ụnụ bi ebe a ụkwa ndị ya dị oppose that development ya na-achọ ka eweta. Ị na-akọlụ out gọvanọ si bịa duziela ebe anyị bịa lụọ ilo bịa meela ife dị otu a bịa lụọla nye anyị sekuriti na ndị otu ọ ndị nọ n'ụlọ ndị na-ata afụfụ ahụ ụha ya nọrọ na-agba ngwa na-ekwu okwu mgba. Now you now start imagining what are the kind of people, which kind of people ka anyị nwere around us. Even na-ekwu na that traffic light is very evident. You can see it when you get to that place. You can see it when you get to that place.
What traffic light in Nnewi need is even flyover or roundabout. In case if you don't know, if ever need rewo, okay, water. If ever need rewo, e will double from Elu, Ashirie, shift a side Jebelu, local government. Nde na-eje ọsọ ụbụrụ from roundabout pụta ha esi elu gafee. Ndị si ọsọ ụbụrụ abịa pụta ha esi elu gafee. Ndị si CPS abịa pụta ha esi a na gbagowe akwa udo. Ọ chọghị ije akwa udo ọtọ ọnụọ si okpuru bai jewe roundabout. Yes, ndị sikwa side akwa udo na-abịa pụta ọnwụ na ọ chọrọ ijewe side area command ọgbụ ogologo jewe side area command. Ọnwụ na ọ chọrọ ijewe side roundabout ọkọọtụ osi okpuru jewe roundabout. Ọ karịa ihe etu a. Ife traffic light Nnewi nidiri wu pure flyover bridge ka o nidiri ebe a. Ife o nidiri ebe a clean flyover bridge. Mana isizie na ya abịa ebe a alụrụ anyị roundabout nna nwanne m unu akụkpọsidoro unu ndị mmadụ ka unu wee wolu ana ndị mmadụ wee si nri aja. When I look at ife a na-alụ n'ile aha jụọ m onwe m kere ife kpatara eji wee tirisi unu ndị mmadụ. Ife kpatara eji wee tirisi unu ndị mmadụ. Look at nwoke uwe alụrụ 2 people can barely shaa n'ile aha anọrọkwa n'enu ihewe goto oghe raise alarm about that gota. Some people do filled with lies and deceit because of 1 naira and 2 naira party na-enye pụta ebia defend the nonsense. Na ya emechidi goto oghe na ya eghere. When are they going to start closing that drainage? When are they going to start closing that drainage? Now, I have seen a video, screen record on Yeba, and I'll post it tomorrow. I have seen a video, ebe aluchanalu for the part of that drainage, locha covered necessary. Now I am asking, close that drainage. How are they going to close it? I will post that video tomorrow, and I will ask those people now that drainage. Let them come and show me. Let them come and show me how I that drainage. Master Frank, how are you sure what you are saying is what people want? Okay, off this page you go, because only with brain I don't think anybody can juma jujua. Off you go. How are you sure that what you are saying is what people want? Makana nde acho hewa musuka hanata. And they go benefit in the mother and asking, how are you sure that what you are doing is what people want? Some of you they follow party blindly. Blind followers. Apu gebe sero okuko. Apu gebe sero okuko. Whether no we party and you don't care. Apu gebe sero okuko. Call authorities of people. Let them pay attention. You cannot do that. If you know not constitute to nuisance, yeah. I called attention for that drainage. Tell me how they are going to close that drainage. Go and tell me how they are going to close that drainage. They defend the government. Why can't you allow the government to come and defend themselves? Why EAJ defend them? I call the attention, say, the drainage and number one, that this walkway ought to too small for the kind of damage I cause on that road. I suppose you walkway, maybe people ya from ofuma. I suppose you walkway, maybe people ya way ofuma. Walkway exactly the same size got a drainage. Now the question is, can you ever damage the properties in the Madunila? No one are you with something as perfect as we are looking for. Now you cover drainage. When we bend the Madunaga, not to carry unnecessary because no natural cover government that is not giving you any personality in your pocket. Yeah? Today go and check. Yeah? Jay go same guy is we cover that drainage. As a engineer, go and show me how they can cover that drainage. All this inside the cool, maybe don't say you say your fuma. Yes, maybe don't get all of fuma. Can't get one opportunity age, your fuma called them.
government share na credit ha na credit ọfụma ọ hapụtakwa alụkwa half and half mbọ ọlụ ebidogolo ebido iji ikwunye ndị defenders a master from nowhere jee na traffic light ka ife a na-eme ebe a were ama were ya lụchakọrọ ọtọ ebe a ọzọ ọwụrụkwa nyanwụ ife a na-ekwu that roundabout suppose na abịa n'etiti ihe abịa n'etiti maazị Chinonso Chineke also watching from Gege University of Wisdom. Yeah, you see, even if the email will be a short one that, oh my God, yeah, oh look at na moto si na area CPS kita na agbagota failure break. A boy I run into na that traffic light, na that roundabout boy I run into. I'm na from even flan alweba na ha me na yeti traffic light. But even though niti traffic light, aluchi la efuna aya de with traffic, heavy traffic ya da do ni la. Heavy traffic ya da do ni la. E what I go because moto na abu aya gagaringu na that roundabout comfortably. Moto na abu aya gagaringu there comfortably. Or possible. Il a do too small. Il a do too small around that roundabout. Now it could have been different. No enough access there. But the traffic, the roundabout is just. Can even no museum or amusement park. Actually, join the ban and na that traffic light, na that roundabout to na traffic light because all the too big. Short one here, short that far. It is not too. Even the buy one. People can, government can barely listen to people when they raise concern. They cannot do so. What is the essence of government if they cannot listen to people? What is the essence of government if they cannot listen to people? So I am calling on Honorable Echezon Anazodo. Yes, even Juwede, Honorable Echezon Anazodo, and the Governor Soludo here. I na mama na inwe House of Assembly member. But go no call na alo. Go no call na alo. E wata go no call na alo. The next incoming House of Assembly member, ya no way from Akai. Pado we bataba amamoni wo prepare na ina bata from first day e assume office osuya waya pikata ni si we no the last day yap let another olahola bata again e wata go nki ike dojo wolo na nya emechiri onu but nyanwa ya wo the last sleeping member of House of Assembly ayi enwe na Nnewi nya ya wo the last sleeping member. Iwatago mmadụ nọlụ ọtụka ayasị na mmadụ anọ look at isi enyi look at etu isi enyi honorable member na-represent ndị agha amelụm look at etu nwoke si eme ngala ndị mmadụ na-anụ onue ama nụ mmọnwụ na-epe nke ahụ ije n'ebe ahụ ị na-alaha ụla bive ma ife na-eme 4 years aga asịkwa oke n'osikwa na uru agụ pụọ ọ slọt uru agụ anyị ka ewejikwanye onye na-alaha ụla o jikwa na-alaha ụla nke uru agụ aga na ọzọ kịta ọba ikwe ebe ọ ya abaghị onye ọzọ amụzi nọ settlement ka empowerment ka eji House of Assembly eme na Nnewi amụọ nọ settlement ka empowerment. I am still waiting for somebody who will go and show me one single constituency project on Ike Edojero na Nnewi. One single one. If after 4 years you cannot boldly show us about 5, 6 to 7 projects na Nnewi because now people neglect that office. The next incoming House of Assembly member, if you are not coming to work, if you are coming to settle yourself, if you are coming to empower yourself, na ife awu okay ndị bụ ka ọwụ ịbịa ka ikeri ihe ka ọwụ na gịnị na-eme afago sorry sorry is your name. You regret ever coming to that seat.
because ufiarụrụ na ka ya akpụ na Facebook iwe ghọta ufiarụrụ na ka ya akpụ online iwe ghọta that it is no more business as usual ịghọtago iwe ghọta na ọhọ business as usual. Yeah? It's high time we start taking Nnewi serious. We start taking Nnewi serious. Only a lot of things that needs to be done in this town. I know Nnewi. There are a lot of things that needs to be done in this town. I know Nnewi. Ishagwabango, Ishakangwa, Ishagwabango. And with so many interests, only so many interests in some institutions in Nnewi. Nahin the progress in Nnewi. Any day gbajisi aka niile ahụ ji interest ya ahụ gbajisi aka niile ahụ Nnewi enweta ife n'uru ha Nnewi enweta ife n'uru ha mana ngwa ya kịta ihe ekwe ngwa ya kịta ihe ekwe whole town to ka Nnewi anọrọ under hostage ị nọrọ na-achagharị anya ị na-ekele mụ na ịma ife m na-ekwu ka ya wụ m kwuo kịta ka ọ wụ na ọmụ gwurie ghọtago ka o wee wuru isi nwa adịghị ka anyị ji wee ka o wee wuru isi nwa adịghị ka anyị ji were mgbọrọgwụ ya ije na teaching hospital ebe eni teaching hospital a iruo na teaching hospital a ife a na-akpọ ekele oke n'aka n'aka iruo na ngwo Nnewi ekele oke n'aka n'aka iruo n'ebe niile Nnewi ji wee dị ebube ekele oke n'aka n'aka settlement. Settlement. It's not as if na mgbe nwa mgbafọ bịa Nnewi kwuo na ọ enweta revenue from Nnewi na ya aghọtaghị ebe ọ na-eje ịmacha ebe ọ na-eje mụ na ya ụmụ ebe ọ na-eje anyị ụmụ ebe ọ na-alụje aka ịghọtago bikos ekere oke n'aka n'aka hụ na ife ahụ abịa na na-ebere ibu na ndebe anyị ekerugo nke anyị naanị nke anyị ahụ ekeji ebee ka ọ dị na personal pocket ịghọtago ajụkwo na m bikos ana m ekwu ife a m na-ekwu under the influence of alcohol o nwere ike mmanya ṅụrụ foam n'anya kịta ịjụkwa m ife mkwuru tata mma m ife mkwuru ịghọtago ana m ekwu ife a m na-ekwu under the influence of alcohol mana ịma na eziokwu ka m na-ekwu maka na onye ṅụrụ nkwụ na-eme onye ṅụwa nkwụ ṅụchaa nkwụ na-afụsikiri ya wee ekwu ife ọ na-ekwu. Traffic light ka ọ ghara ịdụ ka m echefu gị ife m na-ekwu traffic light si jee redusuo roundabout aha a na-alụ ebe ahụ na aha alụ ya ebe ahụ si jee redusuo roundabout aha a na-alụ ebe ahụ na o buru ibu o tekiri greater part of that road there ịbịazie n'isi data ebe ahụ do so tiny for double lane for dual carriageway need a very good access around that roundabout where two cars can comfortably move and join the same lane. One. Two, n'ife ebe ahụ n'idiwagara enidiwagawo a flyover bridge ife ebe ahụ n'idiwagara a flyover bridge ka ọ yawu ndị si Nnewi eji ọzọ ụbụrụ pụta ha esi enu gafee ndị si saịdị ọzọ ụbụrụ abịa Nnewi pụta ha esi enu gafee ndị si area command abịa lute ebe ahụ ha esi okpuru ọwụ na ọ chọrọ ijebe side roundabout osukwu okpuru negotiate ọwụ na ọ chọrọ ijebe side Beverly Hills osukwu okpuru kọtụọ ndị sikwa akwa udo abịa pụta osi okpuru gafee jebe side CPS ọwụrụkwanụ na ọ chọrọ ijebe side roundabout osukwu okpuru tọnụọ jebere onwe side roundabout ọwụrụkwanụ na ọ chọrọ ijebe side ọzọ ụbụrụ osikwu okpuru tọnụọ jebe ebe ọ na-eje ebe ahụ adụ free. Are you telling me that na unu nwa dewere ahụ na unu nwa ji ife na-eme na Nnewi unu weji apụ gafee onye na pọketị ife unu na-ekwu na-eme ọnụ bụrụ ga-agbahụ this one? Ana m ajụ gị ajụjụ. I don't mean insult but ọnụ ịfụrụ this one m na-ekwu is it not clear? Ọnụ gọvanọ ịghọtara Chris Nwabiamoke gwanụ gọvanọ na ife dị mmadụ mma omume ebe ahụ bido na-adụ akara eji wee rute ebe ahụ. It is a perfect time for that flyover bridge etu ọwụ na ọdụ akara eji wee
nke si n'elu gafe across go ozugbo nke si side ya return go immediately. Yes, ndị si n'okpuru anaghị connectịrị onwe ha ebe a dụrụ onwe free. If roundabout must be there, that roundabout pay mpe na roundabout aya carry one plot of land ebe mmadụ ya alụ ụlọ na ifere na awa na ndị mmadụ ka eji wekọrọ. And you don't know that those people who fortune ka ha lose. You got to go. Oton Zion TV, I greet you. Those people who let me tell you, Okwima from Kerivana, from Isin no Binabata, Kerava supermarket ya Iketa and Nnewi. Aye. From Roban store. I'm good with Oton Zion. From Roban store, we gbara Gido, wero roundabout, wee turn wee gbada Gido, wero traffic light, wee buy, wee Gido, wero side also. Only one lose even 10 foot from that place will ego ko lose. A plot of land in Ilan, hundreds of millions can happen. So those people sacrifice a lot. And for that sacrifice, we should be expecting the best. I understand manage if I manage. Agbarango Sego, Umubu project, government in Anambra State. People lose the kind of things I lose Nilagan and Nnewi. Umubu project that has been done by any government in Anambra State. People lose the kind of properties I lose. Nila allocate agafere Nnewi. And Nila alolo. Enweghị any part of it from Oka where people lost land and the properties. Ka that section Ghana Nnewi. We should have the best. We should have the best. That walkway do too small. That drainage needs to be covered. That roundabout ana alone and traffic light need to reduce way. I am calling on Honorable Anazodo, the mayor of Nnewi North. Sir, that place is too closer to the local government. You pass there every day while going off work. You pass there every day while going to work. When you get to that roundabout, sir, please stop. Come down and observe what I am talking about. When you get to that roundabout, Analo, come down. Examine that roundabout, Analo. Nene source roundabout, Kemalo plot, Ebiruno, Nkeka. If I who a whole plot of land, the money Aluno, Luchuno, local park. Local port, yeah. Ebe ha wupụtara fellow roundabout why na ilo biazipe mpe ayayata roundabout ata ife the more important wo access. So ayari wupụtakwa aka ya wupụtari aka ife ayi ejiro roundabout ye pempe ko yawo ndị na-abịa from Ozobolo na-abịa ndị na-abịa from Ozobolo na-abịa ha niile ebe ha na-aba ndị na-abịa from ebe a na-abịa nearly ka ha ya ada afọ ilo ebe ha na-aba ndị si ebe ni abịa nearly ka ha ya ada afọ ilo ebe ha na-aba. Roundabout is more good for people who are turning around. For example, that roundabout do na roundabout Nnewi nke ịma East side the capital oil filling station Nabia. Yeah, east side the electronics line Nabia. Eputa, even without making any turning your steering, you can easily go straight without even turning your steering. You can only turn. No one is a turn no by one side this and that to DCC. You gotta go. Then Isipa side cyber world on Nabia. You can easily enter that straight. Just one believe ke ya koto potaka moto. Iwega we wagowe. But to the people who are turn steering off now
ọwụ n'isi side DCC na-abịa abịa ịpụta ije tọnụ gharịa na roundabout wee gbagobe side traffic. Ịghọtago? Izuchukwugo is a bros, you are on point. Just that so-called educated people in Nnewi are still. They are all following uneducated people to destroy our town. Watching from the city of New York. Izuchukwugo Ridalo. Ịghọtago? Please, the team, working committee and everything, Nnewi North, please, you people should go and examine that road. Disaster. All in the name of roundabout. Rocket science, when you get to that place, you will see. Roundabout block, it is too big. The biggest roundabout in the history of Anambra State. Who wants to make that kind of history? Why are we in Nnewi making history for the wrong things? We are making history for the wrong things. Yeah? So after the Anambra, Nnewi, na the biggest roundabout in na the whole east of the Niger. One Nnewi called. Because even Zik roundabout, anawo banjiba, even roundabout Nnewi aka Zik roundabout no this. Bam roundabout enwelu, the whole east of the Niger. Akamasa even Lagos, even south. Why are we making history for the wrong things? Yeah. Are you making history as known and Nnewi can the biggest roundabout in the whole world, if I'm not mistaken. Of what use call? Of what use? Gonna guide GM. Because I am calling on the governor of Anambra State. Onye ọkammụta Prọfesọ Chukwuma Charles Soludo. Ọrụ atụ egwu ka ha tụrụ egwu biko ọrụ nke a atụnaghị egwu after all nke ahụ adị ka ịgwa abịa mwepụnata ka ịgwa agwụ bịa wepụnata dosi bịa wepụnata. Remember Mmụọghalụ is coming up as the next governor of Anambra State to give us security to bring investors. Mmụọghalụ ya na mara na nọ n'azọ. Agwalụ m ndị mmadụ na the truth of the matter hụ na afụbụghị m somebody pụtara dị serious ya na Soludo na azọ gọvanọ. Afụbụghị somebody pụtara dị serious ya na Soludo na azọ gọvanọ. So as I was saying, see short what the roundabout number one. Then I am calling on the mayor of Nnewi North, Honorable Eshezona Anazoto, Eshe Holmes, Edo active and working. Show capacity na this one. Show capacity once again na this one. I am also calling on the sleeping member of Anambra State House of Assembly, representing Nnewi North, Honorable Ike Dodge. The sleeping member, nwoke na-alahụ ụla. O nwere ndị na-eme ha jechi ife, ha alụgodo ọrụ ha alụọ n'ebe ha si wee pụta, o si uru agụ wee pụta, ka na onwere onye otu mkpụrụ onye uru agụ ihe nje tụrụ m aka otu mkpụrụ ife, even empowerment nke dị visible to the eyes. Ngwa bụrụzie transformer jee dọrọ ụmụnna ya, ka anyị sị na ụmụnna ya nnọọ, ya bụrụzie nnọọ na ụmụnna ya oriri. I don't think na iberi ya. Ngwa jekwazie melu ndị ọgọgụ na ọ na ndị ọgọgụ si Nnewi North, ka asịzie nọ ndị ọgọgụ riri. Nothing. Nwoke jos jesukere a n'ụtụtụ iwu ahụ jedonọla a na-ekwu the eyes etigwonye aka elu iwonye the eyes have it binye na-abeghị ha. Nnewi atakwana n'afụfụ. Nnewi atakwana n'afụfụ. Anyị afụsikwana n'anya na Nnewi a. Ọkwenye akpatara nji anyị ụmụ okolobịa nọ na Nnewi a binisi anọ. Rise up.
rise up. Ụmụ rubbish politics a na-eme n'obodo a strangulate development na-abata n'obodo a. Ụmụ kirikiri politics that cannot even favor us in any way. That obodo a mebisia. Let me give you another instance. But before I actually say something about this, I think I need to ask one or two people questions. But since we are running this program, let me make reference to it. Roundabout, this roundabout, Ana Dona roundabout garage in Nnewi. Ana Dona Nnewi. Mgbe Peter Obi gbagotal, Peter Obi wee share ShopRite na 3 locations na Anambra State. Awka, Onitsha, and Nnewi. Wee bido nke Awka, wee bido nke Onitsha, wee bido nke Nnewi. For so obvious reasons. Oduka Nnewi to akpọpụrụ gọọmenti court. Obviously, maybe based on the way has we possess the land. But what I am saying is, why not Nnewi reach a kind of agreement pattern with the government? That project a na-alụ ShopRite aka gaa n'iru alụcha ya, ọ na-enye Nnewi revenue, ọ na-enye gọọmenti revenue. Anyị nwee imagine na-alụcha ShopRite ahụ ebe ahụ emepe mma. Nnewi chọkwa celebrate afia ọrụ. We can go to one corner na that car park onye ebu n'ibu na ọnụ nọrụkwa ebe ahụ. Mmekwa ife anyị chọrọ ime ume that roundabout ama ezigbote mma do developed. Ewuru nkanka politics dị n'obodo a na-emebisi ife niile na-azọchisi development ya abata obodo a. Jee na-eme ShopRite Ọnịsha iru ebe a ka ifife na-eme ebe a. Jee na ShopRite Asaba ọnwụ na-alụcha na nke Ọka, jee na nke Ọka. Ewuru nkanka politics a na-eme na Nnewi a blọkụ ife niile hapụ ebe a. Criminals ma ndị na-esi Igbo ma ndị na-ele anwụrụ were ebe a melukwa ebe very dirty place, very dirty place. Ewere emere ọgba ọrụ, were nwere ebe ndị moto na-eload, were nwere ebe a na-ele anwụrụ, were nwere ebe a na-ele ọgwụ. Ọkakwa mma anyị gasarụkwa because of different interests that has never taken us to anywhere. Why na-erish agreement pattern with the government? Say rụọ ShopRite ya, alụcha ShopRite ya, percentage pattern should be so and so time. This one should go to Nnewi, this one should go to government. But you people should know that na ndị nwa na ndị Nnewi. Yes, na ndị nwa na ndị Nnewi. I surely this part of it where maka ana-ebuka I decorate ya one part or we be Nnewi ya dey eme any occasion ayi eme to ka afi ọlụ edidere nọ together eme ya ebe a ife to ka mgbe emelu egbe ọdụka eme ya ebe a ọ na-ayi eme nwunye through partnership of government edozie roundabout ahụ ebe ahụ maa mma. Why na ayi eme? Chidebube sị ezugo lee Mr. Ọnụọjọọ but smart. No mind Madam Saga will call you Onoshogara instead of admitting she's Chidebube. You got to go? So this is exactly why I'm saying that a lot of nonsense politics are in Nnewi and they hinder development in Nnewi. But Iyama. When we get to go beyond say no chọrọ ịlụ added to Concourse Plaza amount billboard there na that roundabout ọdụgide ebe a anọkọtasị ejikwa wote ego nka nye nzukọ ọra Nnewi wota nka akọgide akụkọ ana-edo Concourse Plaza ayafụ wee ruo taa kedu ife anyị eji wee ka hapụ roundabout ahụ do like that ebe ọwụ na-agbara gọọmenti alụzi na ka ife kpata na Nnewi anyị eji aka ha develop that roundabout ọwụ a shopping mall or plaza alụọ ya there ọwụ a shopping mall or plaza alụọ ya there ọwụrụ project Nnewi nwere edozie that roundabout na ebe ahụ the heart of Nnewi but because of multiple interests like I said I stand to be corrected. I am saying this
Ogugodu no park ka chọrọ ịlụ alụọ ihe a very beautiful park. Yes, ọwụrụ no park. Imagine na abịala ebe a kịta, look at ebe ndị orizu na-eload, look at ebe ndị GUO na-eload, look at ebe all the motor park niile dị na Nnewi. What of abịa na center roundabout ahụ lụọ ya a very beautiful decorated motor park. Igbe ego nne ebe ahụ ya dị generate wee decongest ya ebe ọzọ niile, ebe ndị park niile nwere moto. Ọ ife ebe ahụ bụ mbụ, ọ ife ebe ahụ bụ mbụ. Oge mbụ ọ bụ ndị moto na-eload ebe a, ọ ndị moto na-eload ebe a. Historically, towns with rich people tend to suffer a lot because the rich are willing to hold their town hostage to protect their interest. Iwu anyanwụ is similar. Mana, are we going to continue in that way? Are we going to continue in that way? We cannot continue like that. You want to go? We cannot continue like that. Epụta na teaching hospital, ndị ọgaranya interest ha ablọkụ si ebe niile. Epụta na nkwụ Nnewi, interest akọtụ ebe niile. Onwe ọrụ pụtara na Nnewi, anyị enye ya onye ya alụ ọrụ. Ife achị ịghọ CMD na teaching hospital, politics ka anyị mekata politics. Achị ime election na nkwọ, nkanka politics, moto pass, machine pass, ebe niile. Kanka interest. At the end of the day, eweta ofu onye enweghị ife o nwere ike ideriva nwụti ebe a, ọrụ ebe a na-serve interest of few people. Onye kwuo ya okwuwe ọnụ, onye kwuo ya okwuwe ọnụ ma ọ adọnọzi a na-eche onye ya ekwue ka o wewu na onye ahụ kwuru. Anyị enyere onwe anyị aka ahụ, onye chi na-azọ onwe. That roundabout amaghị ife anyị eme. Si rụọ ya garage ebe a na-ere otoboto. Simple road, the whole transport company niile a na-emita around that roundabout ma ijebe ha lụtụ ma ihu Old Ekene School Park ma side ebe ekesing ha nọ ma around the whole of that roundabout si demolishie ife ha rụrụ ebe a wee perimeter fencing were interlock lụọ ya office and shops, rent ya ndị park na-eme ebe a ka ọ dị neat, epentie ya, dozie ya, tii water fountain ebe ahụ ọma mma. Ọ na-generate revenue, ahapụ ya amụọ na plan emechara ka ekerisi ya n'aka because not go nwere ahụrụ interest dị na ana-adụ na roundabout o nwere ahụrụ oge a chọrọ ịlụ ya na-edo Concourse Plaza. I was happy then a long time ago. Nsi okay, this is the heart of Nnewi. This is the center of Nnewi. If you want to show Nnewi, onye akpata na-achọghị igosigo image of Nnewi, eburu ụzọ gosigo roundabout ebe ahụ akpụrụ nwa afọ orizu, egosigo building ahụ toro ogologo dị na nke ma mụọ nọ OTC amọdụm onye nwe nọ Oji Shuma mụọ onye nwe that building, egosighị ya. Then ewe gosiwazie ego every other part of Nnewi. That place is the heart of Nnewi. But politics a na-eme n'obodo a cannot allow that place to develop. What I go cannot allow that place to develop. Let us go back to the drawing board. There was plan done by Gabi, former CEO or former associate, the stadium with opening roof as ground. What I go? Whatever the most important thing I suppose something do very beautiful na that roundabout. And then the Concourse Plaza do very okay. ShopRite government shop na do very okay. Ọwụ na ọhọ ndekwe na nkanka politics. Even if the email will agree with government on a kind of percentage formula, but not Nnewi ka nwana. You got to go. Onye said the building was built by Imaba Dalo. You got to go. Alụọ ya etu ahụ. Alụọ ya etu ahụ. Ọ na-aga ebe ahụ ama mma, ebupụ all those criminals activities na-eme na that place. Maka ịmakwa n'ife na-ekwu uwe eziokwu, ebupụ ya ebe ahụ emepe, ebe ahụ enye beauty to Nnewi, drone sie ya n'elu ọwụrụ kpọcha
Okay, ebe ọ na gọọmenti akwụsịghị ịlụ the Shoprite, ndị Nnewi ọ na Nnewi enweghị ike ịga into partnership, ịghọtago, lụcha ife a dọtakwa Shoprite ebe a, enwe a lot of shopping complex ebe a, etiti enyela oge for car park, ya wụ Nnewi chọkwa ime ife echekwa na one place at the center of that place dozie ya, mekwala onwe anyị ife anyị chọrọ imere onwe anyị, riela onwe anyị ji ebe a, riela onwe anyị ji ebe a. Oge elugo oge anyị adazie eche development na Nnewi a, forget about personal interest. Uru agụ na otoro a na-azọ toro na Nnewi chi a na-azọ, Nnewi chi na ụmụ dị na na-azọ, a na-akọ ofu akụkọ a na-akọ, obodo anọrọ na-agbalịna, obodo anọrọ na-agbalịna, obodo anọrọ na-agbalịna, ọdụzi ife onye ngwuru na mgbede a ka m ghara ichefu. Nọmba 1 wụ na oge raised concern about gota drainage a na-alụ na Nnewi, na ndị ITK ndị ya wuo oge ọwụ na ha pụtara ha na-akọva gọọmenti ebe ọ ikwutere okwu gọọmenti ha gbapụta wit nka difensi ha amaghọ wee gwa m na ya akọva ekwere nchibuike, mana ife na-ekwu uwe eziokwu na okwu ahụ a na-asa anya onye ya ekwue ọkwari sọmbọdị ya ekwu okwu ahụ a na-asa anya ka m kwuo rie, ịghọtago. Ekwuru m maka drainage a na-alụ na Nnewi, wee kwuo na oge a na-alụ drainage ahụ na mụ kwuru wee sị na drainage ahụ need ka akọva ya akọva for the safety of ndị agadi nwaanyị and ụmụazị gara school, ka ọ ghara iwu mmiri na-ezo eji ime eduwi mmadụ n'ime ebe a, ọ asị na fonu mmadụ ọ na property mmadụ dawere n'ime ebe a. Wee kwukwasị na walkway ya epere mpe and na people lose a lot for us to have such kind of irregularities n'ọrụ ha na-alụ. People lose a lot, so we should have the best so that we can at least say okay, it is for the best. I talked about the drainage, I talked about the walkway. Now wee kwuo maka the roundabout, wee kwuo na the roundabout dị too bigger than the road, you need to reduce it. Then I said na ebe ahụ wole flyover bridge ka ọ na-edele, flyover bridge do na Nnewi ọwalụ ọdụ na Nnewi ọwalụ ka ọwụ ọhalụ ọkwa ọdụ na Ọnịcha. Ọnịcha is a capital city na Anambra State. Ọdụ na Nnewi another capital and industrial city, not capital city but commercial city, commercial capital. Nnewi and Ọnịcha administrative capital Ọka, mana ọdụ na Ọka nkụ dị na Ọnịcha, ọdụrụ na Nnewi, ọdụ na Ekwulọbịa. Alụọla ihe na Nnewi ọwalụ ishuzukwa between old road and new road Ọba onidikwa flyover bridge. Why do I say so? Ndị si Ọnịcha na-abịa surely continue gawa Owerri pụta ha esi enu jewe ebe fa na-eje. Ndị si Owerri na-abịa surely ije Ọnịcha, ndị si Port Harcourt Aba na ndị otu echi ije Ọnịcha pụta ha esi enu na-aga. Ndị chọrọ ịbataba Nnewi esi okpuru bataba, ndị si Nnewi eje Ọnịcha ha esi okpuru gaba. Ilo adụrụ onwe clear. That is how to start developing. Aya nụrụ gọvanọ a na-eme na Anambra State ego. That is how Lagos developed to the city you are seeing today. Gọọmenti anyị ada afọ ife ha na-alụ, ife anyị alụ, and the bridge anyị alụ ebe ha bụrụ such a long one. Yes, ọ bụrụ such a long one. Let me tell you, Ọba New Road and Ọba Old Road junction ahụ, Ọba Junction New Road and Ọba Junction Old Road, ha na-abụ need a flyover bridge. If you cannot do anything na two of them, do one. Do one.
and nke ahụ ya alụ make sure na ilo si na ebata Nnewi na alụlụ ya ọdụ clean. It's either you people are intentionally ide emeghalụ some of these things anya or not punishment abacha anya na-enye ndị mmadụ enye. Onye ọra nọ n'obodo a na idere ịtawu onwe n'afụfụ. Onye ọra nọ n'obodo a na idere ịtawu onwe n'afụ. A na-ewepụta ego n'obodo a, and ego a na-ewepụta n'obodo a n'idi ka ewerie na-edozi obodo a. Emechie that drainage, walkway pere mpe, ndị defenders of government na usiano go and run your personal business. Enwelu leadership, political leadership anyị nwe na Nnewi, from local government, councillors, House of Assembly members, senators. Our senator na-represent ya, House of Rep member na-represent ya. Ọ bụrụ na-eme a program that borders on ife local government, let them come out and defend themselves. Eme nke border on House of Assembly member, let him come out and defend himself. Eme nke border on Senate and the House of Rep member, let them come out and defend themselves. Don't develop the habit of coming out to come and defend those people you don't even know what their plans and the agenda are. Yes. Let them be proactive. Let them be active. Chris Asubuogu no na update go a House of Rep member. Ona updating a page. If I know no, ona updating a page. Let the people know now. Let them learn the same. People need only controversy to come out on your page. Explain it to people. Let people understand. Since you work with Akeda, eme go expect na necessary authorities. Outgoing people, you need to carry people along. Government is a general affair. It is not your family business. Your family business, you can decide to handle it the way and manner you want to handle it. Government affairs, you need to carry people along. When people cry on some certain things, you need to come out and give some clarity. Till today, when anybody, stakeholders, Nnewi, both from government and from administration of Nnewi, Nsukora, that came out to say anything, public statement about what Soludo said in Nnewi, he got away with it. Yes. Obia flag up. We thank him. But people really needed to hear something. But we did not hear anything. It was swept under the carpet. It was swept under the carpet. Something though as weighty as that was swept under the carpet. Say that years aye yeah, people can make anything out of it. As a leader, you need to be open to people. Whether in Atoga, people need to be hearing from you. I always bring the issue of dual carriage way. Oga Aneku, Nila, and I would to Natalaka. On a basis of Anazoto, we hold a committee that moved into the matter immediately. Within a short time, the committee came up with a report. And go share report out. People, now, yes, imagine now that committee and then I happen the mother to make of that story whichever way they want to analyze it. People will definitely, obviously come to a conclusion that no further big men no nila pay their way out. They will reduce waka from normal measurement they will but whether now their findings after SAT that committee, I was say the fact is that they have spoken to the people. So
oge erugo gị ya wa na-erezi issues na Nnewi a. Let the necessary authorities who are concerned come out and speak to us, because you all are accountable to us. People don't TV, I greet you, my brother. Oh, na shop wo Emisco Enterprises. Efum na shop ahụ, ema na nna atoga, na nna chogoku. Ngwa afia obata isho buri edoba nilo. It is your personal business. Isho egi zụtarụta, n'ikpoche ya n'ọnụ, ngụ ka ọ gbasara. Mana ọkwa Nnewi ya. It is a general affair. It is general affair, public affair. And the day you swore to serve the public is the way he decided that you are going to be transparent. It is not your personal resources that you are managing. So when people ask questions, they deserve to get answers. Yes, all your business, mother putana say, why you do a shop go for a roundabout to St. Mary's? Say no, explanation. Explanation. Our representatives have nothing to present. They are there to eat money. You gotta go. Oh no, nkanka politics a na-eme n'obodo a. Ama m etu Nnewi aka adịgo, mana no politics, interest, different interest. Ebe a na garage, ebe a na motor pass, ebe a na machine pass, ije na teaching hospital, ịgbado ụkọ ọfịa, ijegolo na nke aka mmiri, jee na nke ada ebe niile ọgụnụ ka a na-azọ. Interest. Line up. Ha ncha niile enwere interest of Nnewi at hand. It's either na-eji ya reward loyalty or na-eji settle family or friends or na-eji wee na-aza ọkaka. Obodo a na-etipịa. The current President General Nskora Nnewi Honorable Jude Osummo should look at what Nnewi can be able to make out of that roundabout. That roundabout should not be a happier like that, on a waste. A resource is supposedly they be with millions of naira. A happier on a waste. What are the interests on that roundabout? That ever higher develop. Ke ye na ba na Nnewi ka Nnewi wori na-eme other things e need iji eme. Ana m ajụ ajụjụ, gịnị ife dị na roundabout ahụ kpatara na ya develop that roundabout ka ebe ahụ na-enye Nnewi ezigbote ego Nnewi eji alụ ife, ka ife kpatara na ya develop ebe ahụ ka emerigol gọọmenti wepụ aka n'elu Shoprite. Why na Nnewi ya ewolie as Nnewi project rụọ ya imekwa shops n'ebe ahụ ego ne ayada akwụ. Ọwụrụ no event center ka alụrụ ebe a, ọwụrụ no garage and alụchasịa garage ya alụ ebe a, amandetie diho unu na-eche ụbọchị gọvanọ, unu na-eche ụbọchị gọvanọ ya adụ ruthless, ọ dị ruthless ka ị ghara ịma ana niile gọọmenti nwe ofu gọvanọ ya bata one day decide ya ịlụ a state project ebe a, amara nga Nnewi esi wee nata ya, maka na niile ebe gọọmenti rụ project ahụ ndị mmadụ nwe ka ife bata na Nnewi anyị develop ebe ka ofu ụbọchị
ofu gọvanọ bata ọchọ kịta ka ọlụọ briji flyover briji ya esi ebe a jewe Ikedi Ife si ebe a jebe ebe a si ebe a jewe traffic light si ebe a connect ebe a o wee wụrụ na ebe niile moto ya esi a connect na that roundabout wuzi n'ime gareji n'ime ebe ahụ ụna ya sị enye alụ na gọọmenti lụchakwa flyover briji were anọ ruru eke Ekwulọbịa uchisi arụsị ndị Ekwulọbịa nwere nnọdụ ka edo Nnewi gọọmenti mechakwa worie o wee wụrụ that roundabout ana mmanụ mmadụ etu a ka Nnewi ji wee na-eme politiks ka Nnewi ji wee na-esi nri aja hapụ ya ebe ahụ anatọwọlụ uru west na-ana n'iyi anadụ na senta Nnewi hapụ ya ọ na-ana n'iyi ofu ụbọchị ofu gọọmenti abata tisa flyover briji ebe ahụ were okpuru ya mee access road ya connect ebe niile enu na anayo and ọ ya akwụkwọ ụfọdụ ndị Nnewi anyị ga-esokwa je ma ya aka na ekonu kọọ agrimenti mee ife a gọọmenti wegharụzi ya ka anyị developzie n'obodo a tipịara etipịa does develop this obodo ijeri n'obodo ndị ọzọ ofu onye narị adala obodo na-eme anaghị alụli jee na n'enyi iruo na n'enyi ife kere afa ya Tony Masị lụrụ na n'enyi iruo na n'enyi ife Tony Masị lụrụ na n'enyi ijee n'Ụmụchukwu ife Dr. Cosmas Mmadụka lụrụ n'Ụmụchukwu ijee na lot of ụmụ obodo agasa anyị na-akpọ obere obodo ife ha na-alụbe ha owewuzie Nnewi nwere mmadụ Nnewi nwere ebu nwee mfụ evu na anyị nwegodoro ife anyị eji dozi Nnewi ọdụ na Nnewi anyị nwere ife anyị eji dozi Nnewi ọdụ na Nnewi ijekwa na gareji adụ na nkwọ nke adụ n'azụ Barnes Plaza a lot of asset mfụlụ na-ewest na Nnewi ewo because of politics and the nonsense interest ma aghọtahụ wee na-ama resources dịka gold na-ana n'iyi mụkwụ na ya atọnụ gareji Nnewi a into a gold mine a na-ebupụta ego ebe ahụ wee na-edozibe anyị nekwakwa ori agbọ I know so many places ebe Nnewi ya tọnụ into a gold mine na-akọla ego dị a ewuru nkanka politiks enweghị isi hapụ ọ na-ewu esi ndị afịa tebụl akwụkwọ ihe ma ndị na-ele ime ana anyway let me not go far biko honorable Echos na Anazodo the mayor Eche Holmes biko anyị na-ayọ gị ayọ chiri ugo into the matter of that roundabout a na-alụ na traffic light ha ji roundabout wee kọpịkọrọ ana niile let them ọ ka do too early now in as much as na the drainage anyị na-ekwu nwere ike ọwụ na nke ahụ adịgo too late but ọkwefuru nke traffic light a that one ka do within ebe aka ya manage ha reduce aka ka moto wee kpagharị nwu ọfụma ka trailer ghara ịda emebi ebe ahụ steady ka trailer ghara ide emebi ebe ahụ steady. People paid a lot of price for that. Let that price worth it. Let it worth it. Ọnụ nya wife anyị na-ekwu ọwụ na iwe onye ya wa na-ekwu okwu ọdụmma Nnewi ọ na-enweghị iwe nye ewezinaghị iwe obodo ahụ obodo mụ na ụyọ mụ na ọdụmma obodo ma mma ọ maara mụ na obodo jọọ njọ jọrọ mụ na etu a Nnewi da-asụpụ ụzọ ịda atọ ụtọ na igwe kredo bịachara Nnewi ụbọchị afịa ọrụ na ife igwe kredo dere are you going to blame him ọ nọ ife ọfụrụ ka o kwuru na rịpọtụ igwe kredo deru maka Nnewi ọ na-atọ ụtọ. Nnewi no get road. I came to Nnewi with bumper and I left Nnewi without bumper. If you were created there maka Nnewi,
Afiolu Nnewi, I was there live. But one thing is shocking. The whole of Nnewi, very bad road from A to Z. Obodo to Nnewi. Yeah? Obodo to Nnewi. Odekwe again, Afiolu Nnewi, I was there live. But one shocking thing, the whole of Nnewi has no road. Very bad road from A to Z. Yeah? Ọ na-atọ anyị ụtọ. Yeah? Ọ na-atọ anyị ụtọ na obodo dị ka Nnewi na-eji anyị ama atụ ife ọjọọ. Obodo nwere ndị odogwu a city of kings. Yeah? City of kings, industrial city. Kedu ife anyị enweghị? Anyị nwere ife niile. Home of industries. Yeah? Anyị nwere ife niile. Mana nka politics ndekwe na ndị ekweghị, ndekwe na ndị ekweghị, ndekwe na ndị ekweghị. Anyway, I will end the broadcast ebe a. Ịghọtago, anyị ada ekwu ụmụ ọnụ anyị ada ekwu. Biko, before all apụ out of control, say address ya this issue of traffic light ya. Ka abalị amara anyị. Kachibon.